ibe nwere nze m ọzọ na-atini si na gịnị mere asị na ụta na-aghara apalata ngwongwo asị na gịnị mere ụta na-aghara apalata ngwongwo ndị Igbo wee chịkọọ ya wee sị akwụkwọ nsọ kwukwuru na nkịta a ga-ericha nsị eze na-eri ewu mana ka m gwa gị ya ka ị mara ya taa nkịta ga-ericha nsị eze ejere ewu gwụrụ nze m ọzọ biko eji m ohere a wee na-agwa ụmụnne ya dịka ndị chọrọ igo akpa rice a merekwa akpa rice ịchọ anyị ga-etikwara gị ma mekwazi gị wee bile ebe ọ bụla ịchọ ka ibuga ya chetakwa na save the videos abụ sọsọ nkụzi Facebook ka na afọ maka ya nọkwa m n'aka ọrụ nke bụ ịkwa akwa ịgbasatara ụmụ nwoke senator wee trouser and shirt a na-emekwa wee bi n'obodo ọbụla ị chọrọ zie ozi gị wee mee gịnị zijere gị biko aka njikwa otu aka wee na-ayọ biko Christmas for the widows anyị na-egoro ha rice ji n'oke anyị bụ otu aka ha nwaanyị nya tụkwasị dị biko Chineke ka anyị na-emere ọbọghị mmadụ biko eji m obi mgbawa wee bịa na mgbede ị bụrụ nwaanyị nọ na dịka nọ na streeti n'ụzọ madam asị gị na kpuo ọ bụrụ na ka nọ na dị ka nọ na korota madam chịrị akpụ ụkwụ gị baa unu o nwere inu ntụ na mmiri asị m na ụta na-aghara apala mee gịnị tu ngwongwo bụ ọmụrụ nze m ọzọ ekene m unu amara m ebe m esi bido akụkọ a mana asị n'afọ ebe afọ osisi ebido n'ikpere kedu ihe bụ okwu enwere one of my fan amara m otu a mụnụnụ si mara na Facebook ka mụ na si mara ọ gwacha m maka onye ya na ya na-akpa ha chọrọ ịnụ ha akpacha maka ọ bata n'Ọgọst o mechaa ọfọcha the girl jee ebe the girl ha jee introduction the girl bụ onye Anambra nwata nwa okorobịa bụ onye Imo steeti be anyị precisely onye Ataba anyị maka ata na amerididi mkpọkwa ngwacha m Simon ya jere introduction the girl bịacha na Lagos bịa nabatacha ya mana mgbe ya jere introduction ya find out na mmadụ gị ejebere ọmụgwọ na asị na nke ada jere mkpụrụ nwa na mmadụ gị ejere ọmụgwọ ya fọcha the man mana ya afọ the man iru the man ya jụba the man ma ọ zọrọ ahịa na trade fair the man si ya ma go mego over 15 years nya rapụ Nigeria mana ya bata ya na mago ihe onye aka settle chọrọ fụ ọgbatụ boy wee jebezie UK Chineke meri ebere ihe ọ na-eme na akarịa so emesịa onwe mgbe ihe gbasatara transaction onye ọkụ iri ego so onwe ebe ozi jere si ana m aha enwekwa efe mecha jeri ya nwata nwa okorobịa a na-eme ọfụma ọrụgo tutu deke na ụzọ ịtọ mechakwazi ụmụnne ya ọnọdụ ọfụma site na amara Chineke ọ na-ezigbo ọfụma rụkwa ụnụ enu be nne ya rụkwarụ nwanne ya nwoke maka nwanne nwoke ka ọ ya nwa bụ nke bụ dozigharịzie obibe papia nke dị ọkpara nye nwanne nwoke ma ndị nwaanyị agụ n'ọfụma so ya ajụcha the man edechi introduction so the man sị na ya anazi maka ya je weta list ewetezi list ka ya nye mana papia nọ ụnọ so mgbe a hachi ije introduction a resichara papia ike papia wee kpọnyezie nwanne ya nwoke na nwanne ya nwoke soro wee je ya mechazie na-achị a na-akpazi ka esi eme ya wee chọpụta na be the girl a ọ chọrọ ebe ha dịchara mma ya emecha send ya 4 million nya dị contractor na-arụrụ ya onye je na-edozi sibe ndị ọgị ya ma se nke gbago rute oke mmadụ ka ndị ọya kpọrọ ebije nne ya ka ọ batazi o zikwara m agbamakwụkwọ na agbamnkwụ Jenụwarị 2nd ụmụnne mana nke m na-ekwu okwu akịta ada anụkwazi kedu ihe bụ the guy natazi wee na the girl afụchọsizie ka ha jezie ebe ha bi Lagos ụmụnne m lo and behold ọ bata n'ụra ha mmadụ gị elejechago n'ụmụgwọ natatazie na palaka ọbịagara o wee bụ na this guy ma this girl kedu ihe bụ okwu na asị na nwaanyị a bụ nwaanyị na-agba n'ezi na cousin this boy chọrọ ịnụ nwa nwaanyị a na cousin ya na-edina ama nwaanyị ama nwaanyị a bụ eti salad buru MTN everywhere you go ama ya ama na trade fair aga amara o wee kunye ọtọ wee si nwa ọmagide ya ọsịa asụsi ebe a na nwata na-aje ọsịa na ya n'oye meme na ama ya ama and na nke ka njọ bụ na papa ya zụrụ anya na trade fair ma nwaanyị asị nwaanyị ọjọọ
nne nwata wee na-ebe ka ogbuo onwe sinsi mgbe nọ n'ihe na-aka ha kpọrọ m ka o sendịrị m voice note asị m nekwa ihe na-eme n'ike gwụ m bifo m bịarụzie ebe ọkọwaziara nwatakịrị wee na-ebe ka ogbuo onwe nwatakịrị wee sị mami ya na ọ bụrụ na wedin aghasa anyị a ga-agbagbu onwe ama nwaanyị aba agabidi iburu nwaanyị nọ na the enter house especially ndị aji nwaanyị ese na ọ bụrụ ụbọchị egbe eburu ka o ji ada ụbọchị ndị a na-abịa nlete baa jee kpụwa arụ na kpụ ochebirizie kamara yọbazie echi ihe ọmakwa esi wee zitere gị kamara ndị katọlik kwenyere n'ihe na-aza na ọ bụrụ na ijecha nkwupụta na afọ dịrị njọ gị ka dị n'ime oke ma ịchọ na ije nkwupụta afọ dị njọ ga silence ya kpuchiere ihe onye na-apịa ka dị ebe a ụmụnne m ya bụ kịta ada ekwuzi okwu January 2nd expired but the boy na akọrọ m ihe wee sị m no na m amara nwaanyị no n'ihe niile na-eme n'ụwa na osi n'ọbara eje na ya jụrụ that man ajụza de si ọ ga-ezuru ahịa na trade fair ọsịa ewesịa in so place ọsịa ewesịa na iru gị dị ka iru onye ya ma na nwoke a bụrụ onye okwu mana nwaanyị a megidere nwoke ai Chineke ekwe na papa ya ma nwoke ọfụma nyesi oke wesị nwatakịrị ngwa jee nọ n'akwa ụbọchị nta ka atụọ na Owerri nchi onwe ihe nchọ ka m weta ebe a sị m na ọpa nwere ike ịghara palatu ngwongwo na afọ ka nwaanyị a si mekobe omekome na onye ga-ebunye nkịta abụrụ nwa ya ọ dị ọtụtụ mgbe nne na ọtụtụ ndị nne ndị nọ n'ezi ndị nọ n'ọkwa alụmalụ ndị na-apụtọ chefuo na onye gịnị ya bụ enyi taa na gịnị ya nwere ike ịbụ ọgịcha ọ bụrụ sọ nwaanyị nọ na di ọ dịkwa na ọtụtụ ndị ajarụ ndị ji onwe ha azụ ya chee na ọ bụ ezi ndụ achọrọ m ịgwa gị na otu ọ bụla osi na dị nwoke na nwaanyị abụrụ ofu enwere ma ọ bụ ndị a na-eme apụta if my husband cheats Facebook sorry to use such word ọ bụ na di mgbe a na iro na ya ga-agbagwarụ achọrọ m ime ka ị mata na gị na nwoke abụrụ otu ekwena ka ihe na-atọ ụtọ were megbuoro gị nwa gị na ka ọnọdụ nwaanyị a eme ihe bụ mmadụ abụghị ịnụ nwa gị anụ wee renovate ya bara gị egwu nọ gị na dị gị n'ala ifuru ka isi wee kpọcha aka na-achọ itiri ọkụkọ akị maka oke ụtọ ndụ oke n'ezi nwa na ịgbara gbata ịgbata ha ezigbo ụlọ ịgbata ha moto ịgbata ha dozie ebe dị gị ịgbata ha mee ka ọnọdụ a si na-achọ ịnapụ nwa okpueze chi ya kpiri kedu ihe a ga-asị bụ nka kedu ihe nrite dị n'uru azụ ọtụtụ mgbe ana m afọ ọtụtụ ihe ọ ga-abụ nne ndị nọ n'ezi ọtụtụ ndị nọ na-adị kakwazi agbanire karịa ụmụ nwaanyị ndị na-anụbeghị di ọtụtụ na-anọ na azọmpi nke ndị oyibo na-akpọ competition ịmana dị ga-enwe ha mara ihe nwunye landlord yiri na-agụ ka akwa mmadụ ije kobe aka gị ebe aka gị eruho kotu aka gị ebe aka gị ruru ka ị wee nwee ike nwee udo ma nwekwezi udo nke obi ọzọ achọrọ m ije ọnọdụ a wee chetara gị na nwaanyị bụ naanị oke arụsị naanị dị ebudo eze mmụọ na-agụ ebe niile weda ma ịchọ nwaanyị bụ nnukwute arụsị anaghị zodoro okpa ọ nwaanyị ka nwaanyị anaghị agbaghara ọ bụ ya kpatara na anaghị agbawa mere o ji dị mkpa na onye ọbụla merụrụ ala na ị ga-eje kpụọ arụ ma kpesi ala achọrọ m ịgwa gị ka m wetara ego ihe nwa bụ nwaanyị bụ n'ezinụlọ ada ekwu ihe ekwu maka na the boy sị m na papa ya bụ onye nse na ọ ma nwaanyị nwunye nwoke a na mara eji ya na ọbakwa uru kedu nwa na mama ya ga-eji wee bido wee ruo na ndụ nke abụọ ebi ogu si na ihe eji wee pụcha ogu na ahụ ya niile ebe ọ bụrụ na ihe mebe ka ụmụnne ya fụ ebe ya jidere ya aka madam ịpụ na n'ogu pụara ebe niile ịbụ aga amara ịbụ ọ ga osie ịbụ ebe ọ bụla afọrọ osisi m ya bụ na na-eme mgbe ahụ ị nwara mma nwaanyị maka ọ sị na nwaanyị amaka ịmakwa ndị anyị bụ ị na-ewu ewu kịta gịnị agbacha n'ọsọ agbara onye ọbụla ebisa ananụ kịta ụbọchị ụgwọ abịana kedu ihu gị na nwa gị ga-eji wee kwụ kedu ihu dị gị ga-eji wee kwudo kedu ihe a ga-akọrọ ndị mmadụ ịkpata na anụ ha nwa gị na bụ osote ada gị nwaanyị kedu ihe ọ ga-eji bụ n'aka gị ka a ga-eji napụ nwa gị okpueze na ọnọdụ edebere nwa nwatakịrị esi m na-eje na kpọọ fada the boy na enweghị ike ya na ụmụ nwaanyị ama gịnị ka a na-achọ n'ute otele kedu ihe ị ga-erite na ndụ a ma iritechasị ụwa niile na-elele achọrọ m ịgwa gị na onye kpatara o ji dị ka nwaanyị ihe bụ na mere nwaanyị na-aka emetụta ụmụazị nwoke nwere ike na-agwa n'iri ihe a ga-akpọ ya na onye ofu oge na o chefuo n'ezinụlọ ya
mana nwaanyị bido ime ndụ a ga-ebu ụzọ nere ya anya n'ebe ụmụ ya nọ ma ọ bụrụ na aga ọha ajụjụ n'ọhụ uche ọzọ. Ikpu dịkwa otu mana ọ dị n'ibe n'ibe. Ị gaghị ejikwa nwaanyị di ya nwụrụ wee tere nwaanyị nọ na di. Ya ị gaghị ejikwa nwaanyị di ya nwụrụ wee tere nwaanyị nọ na di. Nwaanyị nọ na di bụ nwaanyị di ya ka dị ndụ. Ọ bụrụ na afọ nwaanyị di ya nwụrụ na nwoke enwere anya enwere ike ine ma enecha anya sị na di ya bụ onye nwụrụ anwụ. Mana ebe ndị anaghị apa nwaanyị di ya nwụrụ anwụ bụ ọ bụrụ na o jiri onwe ya nwee ebe ọkpọba ya wee zụba ya, ndị mmụọ na-aje gbaa ya ụchụ ma wụọ ya ụchụ mmụọ. Ọ ga-achọpụta na ihe ọbụla ọ na-eme aga ọ dịkwazi otu a n'aka nwaanyị nọ na di. Ihe ị ga-erite debe ebu ahụ gị ido ndị a na-ejezie na-abọ dị gị ahụ rịbọrịbọ. Ada agba ya ka dịrị gba ya dụrụ ọdọ ihe. Nke ịtọ, nwanne onye na-agba aja egwu n'ahịa ọkaiko a na-akọnwa gịnị nwanne ya a na-ekwuzi okwu maka ezinụlọ. Ihe nwoke na-ekwuzi na kedu ihe ya ga-akọrọ ụmụnna ya, kedu ihe ya ga-agwa ndị mmadụ, kedu ihe ya ga-ekwu. Ndị boys n'otu ọbụla sọsi kwuo ya anyị enweghị ike ya na onye amaghị ihe nwaanyị a mekọrọ, nye enweghị ike ya na ha nwere gang na ama ha ama. Kịta nke abịananụ nwaanyị dịzi 60 years nwezighị onye na-achụ ya achọ ike ọ bụrụzie nọ ya na-akpata nke ọ na-aza achụ. Kịta ka ọ mara na ya bụrụ na nwa Jizọs born again. Anti achọ m ịgwa m ihe ọbụla imetere n'ụwa na ị ga-ata afụfụ iwu. Kedu ihe a ga-akọ bụ nka? Achọ m ịgwa gị bụ nwaanyị nọ na di ebe a ka ịkpachapụrụ onwe gị anya ka isi ebe ndụ na-eru onwe gị anya. Ọtụtụ onye ime unu mụtagoro nwaanyị ndị topụtere egoro na abụọ na-akpuo agbara galasịa ọ na-akpuo n'usekwu ya na-akpuo obere. A ga-azụkwa gị ka nchọ ma zụọ gị ka ahịa. Achọ m ka ị na-akpuo obere na anya na ọkụkọchi ụmụ ada efe elu mụnwa na-ebe esokwuzi m January 2nd. Achọrọ m ikpekpe afọ obodo a mkpa afọ obodo a bụ ndị ma ihe ama ihe anyị ụfọdụ amabeghị ihe jeka eme na they will know. January 2nd the wedding is now cancelled. Ihe eji akọwa ọtụtụ ihe abụ onye nebara anya n'uchie nsi ụzọ ịgaba ị ga-ezu ya n'ụzọ na kpuo gị nwebụ nwaanyị nọ na di ebe a. Inwe ike isi na ị na-eme ya ka ị wee nye ụmụazị nri. Ị na-akara ntụ nọsensị. Ọ bụrụ ihe ndị a na jụrụ gị, ọ bụrụ ihe ndị a na jụrụ gị, ọ bụrụ ihe ndị a na jụrụ gị. Sọsọ gị maka nwaanyị a si wee bi ndụ, sọsọ ya ma na ka o si wee mee nke bụ na ọ dị otu a. The boy si na nke ka njọ bụ na ozigbo ya gwara this girl akpọgide gị na phone ya si ọgana ya dị anya forget about my wedding ma gbamnkwụ na ya chọrọ. So for nwa ka ya kọdebere ihe nwa wee gbapụ for since over 1 week na agbanyụ mụbe ya nwa ebe nwa anọ. So na ya ga-eji maka na ka gịnị wee mee na ya anụ nwaanyị nke compensation na ebeghị ego. Ihe ọsọkwara nwoke ya jụrụ na nje nwere nwoke ga-achọ ka nwunye eburu ahịa ijiji bere. Enwere onye na-azụ ahịa ijiji bere maka na ahịa ọbụla ijiji bere eberi ego. Ọtị ya taa maka gị ọ bụ nwa agbọghọ na-eto eto. Na nchịkọta ifuru izu ụka dị asaa ya kwado ibe echi bụ 1st December. Gị nwa bụ nwa agbọghọ n'ebe a uche gị dekwe ya ka a ghara iji gị gbacha pipe. Ọtụmadụ ndị asị obodo oyibo anọ ekwekwana ka ha ji gị gbachaa pipe. O nwere ike ọkwere gị flight gị bịa welcome ya n'airport. Idebe ahụ ebe ọ kwere ụgwọ flight na gị ka ọ fọrọ n'anya onwe ya gbasakwara gị olu. Nwaanyị adịghịkwa so izi otu esi achụ ya na baa ya. Nwoke nwere ike ịgbakọchikọ ezi chọrọ nwaanyị ji anọda sitọ sị ka ọ nọrọ bie na-arụ ọrụ efe adịkpa. Ụfọdụ na-anata buru kondom eburu na-anọ. Ekwena ka eji gị gbachaa pipe. And ọzọ ịbụrụ nwata nwa agbọghọ na-eto eto ebe a kaba arụ ka ịfụ onye na-agịnị marụ onwe ya na-adị conscious of nke ndị oyibo na-akpọ ọnụọgụgụ ahụ nke a na-akpọ n'oyibo body count. Ịbụrụra nwatakịrị ji onwe na-achọ ka ụmụ nwoke were ya gwuru egwu na-achọ ka ọtụtụ ahụ ghara ịba ya na ọtụtụ ọba be mmadụ. Ọ ga-enyere gị aka na ndụ a. Biko achọrọ m ka ị dere nwanne anyị nwaanyị ihe na comment section. The boy adịghịzi interested. Chọọ dere ya mana nwa maka na nwa ama na-ezi m nwa wee kpọọ m wee na-akọrọ m ihe m wee kpọbazie the guy na friend wee nyewezie m guitars. Si na m amara nwaanyị and na papa ya ma this woman na amụ ya ọma asị
ụmụnne m biko ka ruo na ntụgbu biko na ụbọchị nta ka anyị chụọ n'ogburu nchi dero ihe na comment section ebe a biko ka o wee mara ihe o nwere ike ime dị ka mmadụ. Igbo m nze m ọzọ daalụ.